bụ Igbo ekenekwa m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ. Otu a ka anyị si wee na-abata n'ihe mmemme anyị nke tata n'iwulite asụsụ Igbo na omenala Igbo. Aka m bụkwa nwaada Ọma Modesta Obasi. N'ihe ọmụmụ anyị nke tata anyị chọrọ ịmụ ka esi wee na-akpọkọta okwu na mkpụrụ edemede. Ndị oyibo na-akpọ ya blending. Ka esi wee na-blend words, letters, jide ya wee form or word. So tata anyị ga-akpọkọta okwu mkpụrụ edemede wee jiri ya wee mee okwu. Ndị Igbo si na ezuo ka aha eri atụtụ ngịga. Biko solu m ka anyị tụtụọ ya bụ ngịga mara ihe dị n'ime ya. Ihe anyị nwere tata bụ mkpokọta mkpụrụ edemede n'okwu, blending. Ịmara ka esi wee na-akpọ mkpụrụ edemede a, mkpụrụ abịdị a, na-akpọpụta ya otu otu dịka anyị si wee mụọ ya n'ihe ọmụmụ anyị, ihe onyonyo anyị nke ọzọ. Ịma na ọ ga-adị gị mfe ịkpọpụta okwu dịka ndị Igbo na-akpọ mkpụrụ okwu a gị o wee nke na-esi ya n'azụ abụrụ ị o wee pụta gị. Anyị nwere a ki a aka, a ki a aka. Anyị nwere a zi o azụ, a zi o azụ. Anyị nwekwara anyị i anyị, wi anyị i anyị. Anyị nwere anyị a anya, anya bụ eyes. Anyị nwere ọnụ o ọnụ, ọnị o ọnụ. Anyị nwekwara nke ọzọ akwi o kwi ọ akwụkwọ. Akwi o kwi ọ akwụkwọ. Anyị nwere ntị ntị, ntị. Anyị wee na-asị gị bụ onye ọma nọ na-ege anyị ma na-ekiri ihe anyị na-eme, ya gazielu gị. Ifugo na ịsụ asụsụ Igbo maọbụ ịkpọpụta okwu ahịa ya ahụ ma ọ bụrụ na ị mara mkpụrụ edemede gị, mara ka esi agụ ya, mara ka esi akpọpụta ya. Ị ga-agụ mkpụrụ okwu n'asụsụ Igbo. Udo dịkwala unu. O wee na-ebubata anyị na ngwulube Maazị Engineer Ejike Nwagwu. Anyị si ka anyị kpọtụrụ ya na bịa. Anyị wee sị na Engineer Ejike Nwagwu gụrụ ihe a na-akpọ EE, Electrical Electronics. O wee bụ na ọ na-akwado ịkwanyelu nna ya ugwu ikpeazụ. Ejike Nwagwu bụ onye ahịara ahịa azụ Mbaise. Ya bụ mmemme na-abịa na ọnwa Nọvemba dị na mkpụrụ ụbọchị 3. O wee sị na ya na-eme ọha na eze, ikwu na ibe, ọ nọ n'ụzọ na ọ nọ n'ụlọ. Ha bịawa mbọsị ahụ wee bịa kwanyelu nna ya ugwu. Anyị wee na-asị ya, Engineer Ejike, ọ bụ gị nwa ga-akwa nna gị, ọ bụghị nna gị ga-akwa gị. Chukwu Obiọma ga-ewetara gị ihe ị ga-eji wee gaa wee kwa nna gị ma nata. Anyị wee na-asị udo dịrị gị. Nke a wee na-ebubatakwa anyị na be Maazị Innocent Ifenafọ, Inno of Omat Market Resources Limited. Maazị Innocent Ifenafọ ihe ọ na-eme bụ ọ na-ele ihe gbasalụ ihe eji alụ ụlọ. O wee bụrụ ya, ọ bụrụ na ị chọrọ ihe eji alụ ụlọ nke bụ nke ezigbo ya, nke bụ ọkpọka dị n'igwe ya, wee bụkwa na ị chọrọ ya ebe obele ego, anyị wee na-asị gị kpọọ ekwentị dị otu a ka ị nwee ike gị na Maazị Ifenafọ kwuo maka ihe gbasara ya. Akara ekwentị ya bụ 07084 maọbụ kpọọ ya 982006. Ọ bụrụ na ị bụ nwa afọ Igbo, ị ga-aghọta ihe mbekwu. Anyị tụgharịa ya n'olu oyibo, ihe ọ bụ 070 84978206.
ya gazielu gị gị bụ onye ọma na-ege anyị ntị. Anyị sị na ọ ga-adịrị gị mma. Afọ ịnọ enwere n'Igbo, eke ga-eketara anyị ihe ọma, orio ga-arịọtara anyị ihe ọma, afọ ga-afọtara anyị ezigbo ihe anyị ga-eri eri ma nwụọ anwụ, nkwọ ga-akpọtara anyị ihe ọma. Ya gazielu gị, ka emesịa nụ.